Ona babu wane buli jabu wane bulla. Babu wane buli madina shenye. Oi bare bulla nyabu nabu yanya abu wane buli madina shenye. Ọbụrụ ụdị eji ike gọlọ nyoke ka ọ rasịrị ka o ji arụ ka ọ rala olie ma mụ ụwa nọ dịgo mụọ ibe ji igwe maọbụ na mmalị ibe mụrụ ka na agwa chukwu adị m agwadị mmadụ na chi oke mmadụ dị na arịa adị m agwa igbo ma sialị na-etu uche mụ ibe mala ihe ọrụ ama igbo ọbụ mmanwụ ga na-eji anị ma agwa chukwu ibe yolu chi oke ka o mee ebe m jeli igwe egwu ejele m na ụwa anya ka na-eme egwu ka na-eme ibe mma na-eme ụwa lebe m uche m ka na-eme agbara osa gere egwu na-agwụ egwu chi oke nyere m ka na-agwụ ebe m jeli igwe egwu mgbe ahịa chikwu olise ka o nyere m aka chikwube egwe wee nyere nwe jamba aka ejele m nna ndụ ebe njele ọgwụ egwu ụkata egwu ndị nna ndụ liketa ego oyibo bụ ajụ ojikwu ndị nna m banye enwe ezigbo ego mmenya aka ya ochie oyiba ji enye onye achị ibe ahịa ọlụchi eme oge nna ya ochie oke mụ na ebe nyere na ndụ ọgwụ egwu obodo m ka ndị nna m ka nwa ego oyibo n'aka chukwu mgbe ọgọ o mere arọ ndị obodo m na-atụrụ uche na ahịa ochie oke mmire obodo m na nke aka na-ekwudo onye omume dali obu ọra nwanne ịgba agụ ọnwa oyimụ mgbe mụ ka na-eme oyimụ ibe na agwa igbo mere dali obu ọra bụ chi oke mụrụ n'anya m odumodu obu ọra nwanne ịgba agụ odogwu dani bụ nwa na-etie m mụ dali obu ọra bụ etie m nwele nwe ọ bụrụ m ntinye ego ibe nwele ego m odogwu dali obu ọra bụ etie m mụ na-agwa igbo dali obu ọra nwanne ịgba agụ obele chukwu ọtagụlụ dani mgbe obodo m o mere izu nkụrụ ọtanye dani nwe ezi oyibe gwara dani nwanne ịgba agụ na ndị oyibo tiri n'ogwu oyimụ dani ka mmalị ibe ya eme oyimụ sekpa na ọta adalụ nne na obodo m dani nwanne ịgba agụ ogwe ụwa nlagwa dani nwanne ịgba agụ nwa ụwa chimibe nna agwa igbo ma chime dali okpu ọra bụ etie mụmụ ụwa nlagwa igbo na dani na-emekelekele dali okpu ọra golugwu egwu bụ abụ obodo na onye na-alụ ọrụ na-enwe mma n'aka mbe enwe mma obodo mbalụghalịchimọrụ ụwa nlaba ebe na-agwa igbo ma chime na dali okpu ọra ụwa na o mere n'izu bakwu ọta agụ eze ụbọra nwanne ịgba agụ ịjamba bụ agụ nwadị n'ikpe ọta nkụzili dani ahụrụ m onye makụlụ ọta ka nkọrọ ga-enye aha eze ụbọra nwanne ịgba agụ ọnwa mana ihe ji mmadụ njakịrị bụ enyela ọnwa ahụ kama ma ada na ụbọrọ ga-ezi wee bili ma ọ tụọligo uche aga m dali ụbọra oyimụ eluigwe agwụ agwụ ọnwa igbo oyibo ziri nwa jamba ozi ka ha gwuo ibe eziri dali obu ọra si m gwuo mkpa mụ magwa dali obu ọra oyimụ ọnwa ha ọnwa mgbulugbulu dali obu ọra na ọdam obodo m asị nye ọwa ya kere agwụgwọ na adamụ ka ọgba dali ma mgbe nwere nnaghị dali obu ọra nwanne ịgba agọ tinye ọwa ya eke na agwụ adaija mbe igwu ka ọ gba ma mgbe nwere ego ụmụ ya eji wee gbanwu oyimụ ọnwa kere ibe ya eme mma ịbụ ọnwa si m nweta aka atụ ka anyị ahụ gị obodo m chibọrọ ụtụtụ ka ọ bịa ibi ebibi obodo m mmikpe ka o jebe elu onwe ya agwọ ụwa dani bụ iliwe agwa agwụchi dani bụ chi nwe ebe ịgbabụla echi bụ ọra nwanne agụ ngwe
oyibe ji gwa m igbo mana na adani obu ọra ka emele ji mgba ibe obodo mụ ọ na-abụ ọnwa gbata ntị na n'ọnwa ọgwụla ego ibeti ya n'aka ntụ mụ maka nri maka agwọ mmegwọ mụ arọ mụ obodo mụ dani ka na-emeli nye onye ka nji igbo na dani ebuchi m ọbụla n'anya na-agwa igbo ọ meka dani ya asịrịla asị dani ebuchi m ọbụla n'ala mgbe egwe na-agwa m igbo tụọlịa ụwa lebe oche obodo mebe ụlọ n'anya ọgbọrọ na mmụọ mara ihe jiwa amara m ebe mma ahụ igbo ọsa jụrụ enu osi ajụ mbụ ya ga oji gba mbọ mmụ bụrụ lie n'osi ma alịsị ajụ ibe ọsa hụrụ n'osi mmibe wee jụọ enu osi ajụ mbụ ama ka enwe bụ na ọsa ka nọ n'enu osi ọ ga nara ụlọ esi ebe ọ na-ezo onye nwere uche nke ọnwa ose beziele ibe ji gbagbo ndị oburu m akara m ezere ebe nlọ ebe a oyibe mụ na-agụ ọgwụ na amasị ya ịmala ewepụ isi nri ma ọnụ eliju osi ahụ ewepụ isi nri ma ọnụ lele nse ụwa nla ngwa onye ọ bụ na-ajụ ochie oke ajụ oyibe na-agwa ọ bụ na mala onye ọ bụ na-ajụ ochie ya si oyibe ji nye ka nnemme nwanne m onye kọrọ ka akọrọ gị akọ ka nze lọ ka nkọrọ ndị obodo m obere akọ o nwere ibe mmụọ ji egwa igbo ma sịrị na mmenta ma imo nwanne mmadụ ya bụ chi oke enye atụ oche ibe mmụọ ebe ka ọlọgọ ya bụ igwu ọlọgọ ya bụ igwu na-enwe echi ma chi onye kọrọwa n'aka ọka nna akọ ebe ka ọlọgọ ya bụ nligwu na-enwe enye ọ na-eburu n'ụzọ ama ihu nye ụwa nlagwa ikpọ na nwata na bụ otu si ochielu okorobịa igo mmadụ eweta ịdagbalị na na-asị akọrị ya onye na-agwa ọ bụ na amali amaka nze eto ndị obodo mụ anyịnya ọlụ mma ibe ọbụla anụgwụla agụ ụwa nlagwa ikpo ndị igbo nwetazie nna agwa ọ bụ na mali ịkpa dị nwe mme oyibe na-agwa ọ bụ na mali ibe afọrọ ụka na-eme amaka nwaanyị ebu ndị obodo mụ na nwoke nụọ nwaanyị oru eli isi ụwa mme oche nye aka na-agwa obodo mụ ibe ọ bụ na mmụọ ga-esi ka oke o nwere ibe ji ajụ ochi ma ọbara ajụ ibe ji ike oke eju ochi oke ma ajụ mgbe nwe obere uche obodo ọ bụrụ onye dị na-agasị ruwe ibe ji ịgwa igbo ndị nna m mgbe atụọlịba uche oyibe gwara oke eke bụrụ ese ọ bụrụ onye dị aka na akasị ndị eze kirisi nwa igwe ọyị ụmụala m eze ọzọ ndị igbo ebe aka m ibe ji egbe gbara aka m nọ na nlọ mmadụ ọnwa ibe m na-eme ka mala ihe ọzọ ikpe na aka o egwu ka m na-agwọsibe m ibe na-agwa ikwu o nwere ibe egbo na-egbo kabụrụ egwu na-eti ibe egbo na-egbo kabụrụ o ibe ji gwa ma ọ bụ na male ama ka elu ụlọ pempe ọ yiri ewu ezi aga ije onye ọ bụla na-aga ebe ọgwụ ya ka ọ gaa oyibe ji gwa ma ọ bụ na male oyibe ji agwa m igbo elu ụlọ na-achụta ebe ọbụla oyibe ji gwa na ebe ọrụ eso ịmụ agwara m keke bụ ọrụ eso na atava n'origo nna anọkara n'ezi ejebili ije ụlọ ụlọ ata ọ bụrụ enyi ya kasị akasị mụ nna onye mụ ata ije na ntọ bụ etokekwe onye gbu azụ ya amị azụ ya anya onye gbu nzi azụ dị obodo ma ọ na-ezi azụ ọda ibu n'aka onye mụ mmibe ka ịmịa na azụ ga amị ata oyibe na-agwa mmigbo na-atụ eje bili ije ọ na-alụ onye aka na-ayọ mmibe mụ
bebe onye jebiri ije ọ na-alụ obodo onye ka m gwara na-ekwe n'ọka na-ata iji ọbụ etogogwe n'aka na-ata iji ọbụ etogo aka na-ekwe na-ata n'ụtọ ga aka na-ekwe oyiba ga-esi a na-ekwe na-ata na ezi ọbụ etogo aka ọbụrụ mụ ọ na-abụ nwanne taa aka mụne m na ibe ezukọ nwanne ezuko oye mma gwara ọba nata anya ka ga-esi oyiba ma gwara na-ekwe n'ọka na-ata gbachi jamba gbachi ngwa mụamụ ga na ya na-ekwe na-ata awa gị na-eji aba nke na-atawadigo onye bịa azụ ya na-azụ ya oyiba ga-esi a na-ekwe nya na-atọ oyi mụ n'otu oge aka o jele nta oyi mụ ma anụ ekere ka alụ ụwa na-ata n'ụlọ ka amala ebe eketala ife enwere m eze eji nwa bụ nne gị na-elu uche na nwa atakọrọ ahịa ka ụmụnne nwamụdọra n'ime ka enwere m eze eji nwa bụ nne gị na nwa mmụọ ọbụrụ m enwere m eze eji bụ ebe amụrụ Oisi power. Ọmụnya aka na-eme odogwu ihe oyiba ma ọ nwere ka nna alụ n'ọlụ ụwa nlebe uche nwanne m ọhịa ekere ụwa n'ihe ka nna alụ na zie ya na nlọ ka nna azịla onye ekere ụwa ka ọ nwale nlọ ka nna ezeli mbọsị gwala ịda anyị nwanne gba agụgụ bụrụ n'uche na chi nna na-abụrụ chi nwe ya oyi m nwa gwara ya nwanne gba agụgụ oyiba gwala ịda anyị nwanne gba agụ na chi nna na-abụrụ chi nwe ya mgbe mụ na nna Dani mụma Dani nwere onye go ụmụ gwụrụ Dani ọnwa ka Dani ka na-eme nna Dani n'ọmụla ahụ ụwa nlebe ọdịmọ ego ụmụ gwụrụ nwanne aka ọ kara mụ na Dani na anya mụ na Dani na anya mara mma na-agwa igbo mụ na adarị na anyị amara arụ na-agwa igbo mụ na adarị na anyị amabụrụ ma nna adarị na-amụrụ ụgwọ Sọnde nneka debe Sọnde kpọrọ m ka m ebe Dani ọnwa beje ma nna Dani ma Dani nwere mgbagara anyị na-ada anyị tụrụ ka egwu nna Dani na-amụrụ ụgwọ ebe bụ otu obu ọra nwanne enwetara ozu obu ọra nwa esi maka nwanne Dani mmiri ozu bezo ọbụ mmiri chọrọ ka ọ nwụọ onye nwụrụ anwụ ọrụ ịma na obu ọra nwa esi jere ọrụ na mmanya lụsịa mmikpe ma odogwe nwụrụ n'ahịa ịma na obu ọra nwezi na n'igwu na nwụrụ mụọ mmikpe na ebe ọ jere ọgwụ osi na nkịtị o jiri mata isi ebe hata ọbụrụ mgbe gbakọ nwanne Dani bụ alụbụ nọ jiri lụlụ olinta ego ji bụ agwụ ya n'aka ejiri olinta enwe ụlọ ogorogwu ọgba kwụsị mmikpe nọrọ ogbu ọra ebe otu ozu ụgbọala dị n'ụlọ ije ejiri ka na otu ọbebe ịgba agọ nwe egbu ebi ndụ gbawụsị ụwa atụọla ya adị ụwa bụ amụ ya mụbọgọ ụwa laa agwa igbo na ada n'ibe n'ihe ọ bụrụ na ọ bụrụ ọsọ dị agwara m nsọ ndị ike owe si ịmụ nwa isi ọ bụrụ nwaanyị onye nwanne kasị iberi ine Dani ụbọchị sọdụrụ enwe ụgbọrụja na-azọ ndị kọwasị wepụ ụtọ bụ agwụ orie n'ihe Dani ụbọchị mere ka onwe uche ọba obodo ibe gwara iji nwoke na ndị nwa dụrụ oge ibe mụrụ ụka na emele okeke na-akọ aga m nọ na-egwu ada nwale mu ibe na obi na-emele ọgbaka aka agara m ebe oyibe mmụọ na-agwọ oyibe mmụ mara anya ka na-eme anụ ngwa otu ose oyibe mmụ mara ka nna gbana agbabụ ka anyị ma agwa igbo
Anza mutebe bora munibe mutebe anuve. Oyive na bora male ikolobi atuzo bora. Otesekera baraba. Oh ya kana agwa ibe agwa muru abaro kirego babu nechi. Oh ya jeto bora ami be kola paje maka egbu aru tinya kpananu. Omo na mpada kotonu. Oh ibe na agwa bora male ibe nje agwa igbo male. Ama ka esi eto bora mu na esi na awu aru ya. Babu nechi nje agwa masiali. Oh ibe nje igbo bora male ebu ka na agwa. Ati nwanne m ni nwanne bi maka nwanne mana nlo ije nu wa maka mba mo wa tulo na nlo wa logo nwanne nlo iwa wa logo wa ya bi e tinye bebe lo iba di egbe pon na aka mo wa tu o ma uje o iba mo ma mi agwara m onye ọ bụ eze Solomon nya nwere amamihe babụleji mana ihe o ji nwa amamihe ụwa ka akọ ndị mmadụ obodo m ile zolo ezo na mma akọrọ akọ nwanne m onye kọrọ waka akọrọ gọbela akọ ọ bụrụ eze Solomon na onwe la amamihe ụwa eze Solomon bụ nwoke eze Solomon nwere amamihe na akwụkwọ nsọ ibe o ji gba mbọ nwa amamihe ọbeja n'ụba nwa ahụ obodo ọnụrụ obu onye ibe o ji n'ụba nwanya ka anya mara ebe ebe ezi nwanya ka eji akwụzi ezi nwa ụba uche wale bụ oche ọ ibe ndị agwa igbo na nlọba eze sigo oyibe ji mme mmikpo oyibe ji mme ụwa na kuma atụliga uche ibe ji igwe bụ n'aka Akaze no mudo amano le gwa jolo mo ka ko bela ko olu nyana mudo wa mala iba na agwa ibu akaze ndị Igbo iwe bụ na eme akaze Igbo enweli obodo mo bro mari na ehwu ibe nya ya bụ obodo ma mmụọ mmadụ ohwu ihe chi le ka ọ bụrụ oyo ji igwe ma bụ na male na ibe mmadụ kebele ka onye ọ bụ ya emelili lege ji igwe ma bụ na male ka o si so nya na anara ọkwa ụwa mụ ka o si so nya ka ọ ka na-eme oyibe ji igwe na imigbo ebili ọ bụrụ onye ji iche uwe anya ka chukwu ji eme ihe enye wala gwa bro oh ivan na gwa bro male nwe ya mu ba ka nkol go bala ko ba ko ge so go na asa ivan mo ja ko mala asa
akeze oyiba mo ye gbo male no do cha awa lo imala akeze no male mo ye obodo mu mmemme gbasa mo bụrụ ibe ụwa na-atụrụ ka male no ya yo chiwu oge echi na elugwe na obodo mo olu agwa bụ je we asala akwụsị ndị mmadụ akwụsịsị asị oyiba na agwa mi male na akeze je go bo ye nso se gboro ma nya zụtara na ọ na-atụrụ ka na yo chiwu onye ka o ji bịa oge fata ma yo na onye aka ndị gbagọ mbọ onye kwu ego oyibo ka ọ warị oji na-ebu sisi ma nna ya ọ na-atụrụ ka na ya ochi ọhụụ ka o si kwube nye ndị aka ụwa na-atụrụ mmiri ya ka na-agwa ji onye ka o ji gbanwere m ama ife chukwuba oyibe chi kele onye ka ọ na-amụ ebe ọ bụla ya enwe akọ ụwa na onye chi kelụze nwanne m onye kọrọwa ka akọrụ ka ọbụla akọ oyibe ji igwe onye ji mere eze mmadụ eji n'ike ma jiborusie agụrụ ọnụ wee kwuo okwu ichi echichi ezi keleta mma igbo anọnụ wee kwuo okwu anya obodo jikwudesie eyi ajụjụ iwu asa mala onye ekwutela ibe oyibe ji ibe mma igbo amalịmụ onye ekwutela ibe obodo ma chikwetezie amara bụ ọmụla eze amala onye mụtara ya afọ ya mụ eze mma ibe obodo ikwu na-erigo ite emụrụ ụmụata obodo mara ebu n'ihe oyibe mụrụ o nwere ibe dị iche onye ọbụla ịmana chi ji aba ndị obodo mụ ezigbo ọgwụ ajọ ọgwụ ajọ ọgwụ obodo na-agwa igbo anyị ma agba nza anyị ike eji ejekwe n'nta ụwa nla agwa igbo na anwụ nta dịwara na nta oyibe eji etigba nwe obodo m ka onye ọkpụ na jili ndidi nọrọsịa ka na-eme ka na-etigba nwe ebe a nọ na nta oyibe na agwa ọbụla ibe na-agwa m obodo m nwoke m ezibebi ọgwụ ụlọ ya nwụọ na nkịtị na onye asa ibe bụ iwe onye nwe eze uche oji egbu ụwa mụ na ebe ụwa na-eru ụwa lebe oche oge mmụ yọlọ oge yọlọ oge yọlọ lụta gasị nwunyere m aka obodo kwụsị wọta ikwu adọrọbadala oge ndị nwa ọbụla akọ ije enwere m eze echi owu nna n'owu nne ebe ọ bụ ka na ọmụ eji amba egwu mgbe ahịa ojiwu ibe oge dani mekere m ọgụ ọgba atụọla ihe ojiwu ụdị dani ka nwa enweghị n'aka m mụọ mere ara ego oyibo wee gbago nara ebute ego igwe ala atị ma bịa waịga mgbe azụ na-aga ndị igwe nọ na-eme igwe ala atị wee gbago nara wọ́n gbàgọ́ náírà wọn abọ̀nyọ̀ lílẹ̀ ọ̀fẹ́ mẹ́mbà bẹ̀yẹ̀ lẹ́jà lẹ́kù wọ́n gbàgọ́ náírà ká ngwọ̀lọ̀ yẹn mú ọ̀kúkú nà bọ̀ kpásíálì wọ́n gbàgọ́ náírà wọn abọ̀
ọkwụkwụ ya enwekwa ebe ezumike wegbago nara m enwekwa ebe ezumike ma mgbasiala ngasị nwekwala ebe mụ ya larụ wegbago nara sị m nweta aka nweta wegbago nara tiela eji agba asọ m ngwala wegbago nara nwa bụ ọkpara agbanye ego munye ka nje kpọba ajọ ụlọ wegbago nara ego nje ma agụzi ụwa na-atụ uche na mmadụ ka mmadụ ji akalịsị oyibe ji ayọ mmiri ka nwa na-enye aka ibe ọ ga-amụ ga-agwa mba ya chiedu akụrụ ụba nwunye ekpụla aja ibe ya wawa na ibịawa odogwu ya ga na ayọ mmiri akwa nwa ọbọlịsị m nweta nweta nwere 100 itiela eji mgbanwe isieri ndị onye mmiri menye gị ibe ma chiweru ọjụsị m nwesi lewe ncha mgbe kwe mbe nwe kpọ ndị ọla ibe bababịa elugo mụlị nta ego nje bụ agụzia n'aka m ụwa lagụ elugo mụlị nta ego nje bụ agụzia megide oli nta enwe ibe ụwa lagụ ikpo na linta kwụsịrị ụwa na linta nọ na mbelezi na-akwụ ọta na chikwu emezi ọ ibe ji ekwe ọta chukwu ọbụrụ m ejiri oli nta nwa ụlọ ndị ọbụrụ m ejiri oli nta enwe ibe mgbe akwụ ọta oge na ya ochie oke